Goodbye, Dalum. Good day, ladies and gentlemen. It's been a very long time that I appeared on this show because I have been extremely busy. But please bear with me. I'll become very regular again. Goodbye. N'Igbo ka m chọrọ ikwu ife a m ekwu maka onwe ka o si dụtụ onwe ka ọ dị. Onye m na-ezi ozi ebe a nwanne anyị nwoke a na-akpọ Peter Obi. Amaghị m ya directly. Enwere m friends ya na ya bụ ụmụnne mana m adọrọ sure na nsị fa kpọọ ya today na o nwere onye a na-ekwu okwu na fa ga-enwe data access. Fa nwekwara ike nwee mana I don't think na etu esi wee organize Igbo etu ndị Igbo si wee organize onwe fa today na ụdị access adịghị possible. Wee sị ka m ngwa ya okwu ebe a na o nwere ike ọnụ ya. Peter, o ruo n'oge ị ga-step up. Enwere leadership vacuum na n'Igbo society. Enwere nnukwute vacuum. Enwere nnukwute gịnị vacuum. Enwere nnukwute gulf. Enwezi onye nwere ike step into it. Anọkwanụ gị nwa onye ọkwanụ gị nwa Peter Obi ya onye ya kwuo okwu n'ụwa today. Onweghị onye Igbo anya dị mma anya ha ege ntị ma ewuzie na okweghị ife ikwu. Repeat m. Peter Obi sị na ya na-agwa ndị Igbo nọọ ife a ka unu ya eme ma unu eme na nke a 99% of ndị Igbo ya ege ntị. Ọgbakọ na enwere ndị ya agbaga ahụ mana 99% ya ege ntị. And ni stepụrụ into position a emin okwa na ịma ndị na-achọ ihe na-achọ na Nigeria na-ewu president. Ihe enwetakwana ya. Ihe enweta ya and at the same time ihe enye aka wee zọ ndị Igbo ndụ. Ife ndị ekwu okwu ahụ ife sọrọ m n'uche wee sị ka m kwuo okwu ahụ gịnị. Ndị be anyị ji aka ha akpọ ọnwụ oku. Ọkwa ifuru onye agụụ na-agụ nwere ike ime anything. Enwedo onye Igbo nụrụ ara 9 months kwesịrị ịpụta dee post ma share video ebe a na-ama ọka onye agụụ na-agụ n'obodo egbe juru nwa jue. Mana enwere ndị Igbo na-eme ya. Enwere ndị Igbo bụ n'obi na ha na-ama ọkụ Nigerians agụụ na-agụ. Nigerians emenyụọla ndị Igbo anya but uche ka ha eji so Nigerians. Uche ka ha eji so Nigerians. Ana ebe a ka gị nwa Peter Obi dị mkpa. Isi na ịma ha ọnọdụ ndị Igbo na Nigeria isi gbuo n'onwe gị na-asị ịma ya. Mana approach iji wa approach ife mmerụ nna ya eji ghara imekwa nwa. Mana ebe ị na-agba mperi ebe ị na-adachigha azụ n'ife gbasara Igbo ị na-apụta asị akwọ m na onweghị ihe ibu n'uche. Mana Igbo nọrọ ndụ ewee zọtakwana Igbo nọrọ ndụ ịzọta Naijiria ahụ ewee nwee ndị gị na ha ga-akwụ wee na-ekwu. Ọ bụrụ na ịpụta bịa nye aka gụpụta ndị be anyị n'ọkụ ọ na-eme ịmaghazi ihe ihe eme jụọ ndị omenala defenders ka ha gwa gị ebe Igbo nọ gwakwanụ gị ebe anyị edebe Igbo ekunie. Because an Igbo historian ka mbụ oge ọbụla Chineke na-ewepụta onye ya ebu ụzọ sọsọ onye ewepụtagokwa onye ya ebu ụzọ ọzọ oku ahụ Zik ọnwakwuo n'ọya anwa anyị ma ife kpatara na olidi ndị Igbo to the promised land. Ọ maghị omenala ka m kpọrọ gị afa maka gị nwa Peter Obi mmahụ na without omenala na o nwere ebe ndị Igbo na-eje marụzie na were opportunity ya mara ya. Nke nna ya ukwu injinia Eze Ọgụ so ma akpọ authentic Israelite biblical omenala awọkwọ nke wote ebunu jee n'ihe na mmiri wote ewu jee n'ihe na mmiri nke awụwayo nọọ nke iri biri nye nwanne gị eti n'aka n'ife ọjọọ akpa na nsị
without omenala nke ahụ nwere ebe ndị Igbo na-eje. Zik aghọtaghị ya ọfụma. Ọnwakwuo na ọya anwa ọnya yiwere ndị Igbo akwa ka o si US bata. Ọwụ na ife ndị Igbo na-arụ na Lagos wee bụrụ nsị o wee si obodo ọbụla jee rụọ community school. Ọnya ka nna gị na nna m ji wee gụọ primary school easily. Ndị Britain arụọdụrụ anyị. Mantụlụ ahụ dakwasị Ekwueme. O nwere ka Ekwueme ka dịwo wee pụta mana ọ pụtaghị enough. After Ekwueme onye ọzọ mantụlụ ahụ dakwasara gị nwa bụ Peter Obi na-apụtazie. Anyị asịakwọ gị wepụ anya na presidency dogo mkpa maka ọnwụ na enwetara ya Naijiria ya dị tụọ ọdụ taa, mana iyi enweta ya ma nyekwa aka debe ndị Igbo n'ọnọdụ dị mma. Chukwu gọzie nwanne m, daalụ.